Igbo ndị ọma, ekene m unu. N'ihe onyonyo nke taa, anyị ga-eneba anya n'aha Igbo, aha ndị Igbo na-azagasị. M ga-ayọkwa unu maka na ihe onyonyo nke taa anyị ga-eme ya ngiri Igbo. Anyị kwuo dị aha na Igbo, anyị kọwaa ihe ọ pụtara na oyibo, n'English. Now, in today's video, we are going to talk about Igbo names and their meanings. What they mean. Igbo, they give their names based on what happened before the pregnancy, during the pregnancy, and after the pregnancy. The occurrence, the events, things that happen in the family or with the woman, the pregnant woman. So that's how we give names to our children. And majority of our names have God in it. Chinecherem, Chinenye, Chinyere, Chukwuemeka, and the rest. Nya ka anyị wetawezie dị aha n'ofu na-akọwazi ya. Aha mbụ anyị ga-akpọpụta ebe ahụ, Gịnịka Chukwu. Gịnịka Chukwu. What is greater than God? That's the English meaning. What is greater than God? The short form is Gịnịka. Gịnịka. 2. Zikọrachim. Zikọrachim. English meaning is show the world my God. Show the world my God. Mkpọbiri ya bụ Zikọra. Zikọra. Ọ bụrụ na ịmabụghị aha ahụ na mbụ, ịnụ ka a kpọrọ aha ahụ, ị gaghị ama n'aha Igbo. Zikọra, aha maka. Nke 3, the third one, Ugom si na chi. Ugom si na chi. Ụfọdụ ndị na-akpọ Ugwum si na chi. Ugwum si na chi. My pride is from God. Ugom si na chi. My pride is from God. Mkpọbiri ya Ugom or Sinachi. Sinachi. The fourth one. The fourth one is Ifechukwu. Ifechukwu, God's light. Enwere na-akpọ Ifem Sinachi. My light is from God. Ndị na-akpọ Ifechukwu. Ọ bụrụ na ị bara Ifechukwu, mkpọbiri ya Ife. Ọ bụrụ na Ifem Sinachi, my light is from God, gị kpọbiri ya Ifem. The fifth one bụ Oluomachi. Oluomachi, the good work of God. Oluomachi, mkpọbiri ya Oli. Oluomachi, mkpọbiri ya Oli. The sixth one bụ Chizitelu. Chizitelu, God sent. God sent, mkpọbiri ya Zite. Ụfọdụ na-akpọbirikwa ya Zitelu as the short form. The seventh one bụ Sọpụrụ Chukwu. Sọpụrụ Chukwu. Ihe ọ pụtara in English is honor God. Honor God. Nke 8 wụ Mma Sinachi. Mma Sinachi. Beauty is from God. Beauty is from God. Mkpọbiri ya Mma, the short form, Mma. Chinecherem, the 9th one. Chinecherem, my God thinks for me. My God thinks for me. Yeah, Chinecherem. Mkpọbiri ya, the short form is Neche. Neche. The 10th one is Okwukwem dị na chi. Okwukwem dị na chi. Okwukwem dị na chi means my faith is in God. My faith is in God. Mkpọbiri ya Okwukwe. The 11th one is Chiemerie. The 11th one, Chiemerie.
God has won. The short form is emerie. The 12th one is Jachimma. Jachimma. Praise God. That's praise God. Mkpobiri ya Jachi. The 13th one, number 13 wụ Chizurum. Chizurum oke. Chizurum oke. God is enough for me. That's the meaning. Mkpobiri ya Zurum. Zurum. The 14th one, afọ ahụ amaburo m nnọọ aha ahụ kama maka ihe m na-anụbu a na-akpọ nnọọ wụ the short form of it. Mkpobiri aha nka m na-anụbu tutu ma jamụọ ebe edere ogolo aha ahụ na in full. Chinualụmọgụ. Chinualụmọgụ. God fight for me. My God fight for me. Or God fight for me. Unu ga-anụ maka nwa amadi otogoro ya ọ nwụrụ a na-akpọ Chinua Achebe. Chinua Achebe. The full length of his name, the full name is Chinualụmọgụ. Chinualụmọgụ. Aha ha na-atọka. Ị ga-ahụ na Igbo name akpọ ya otu a n'Igbo ọ dịka otoro Igbo name wụ nnọọ sentence. Chinualụmọgụ. My God fight for me. The 15th one wụ Chikamnele. Chikamnele pụtara is I look up to God. Is God I look up to. Chikamnele. Chikanyima. Chikanyima is God that we know. Chikanyima, it is God that we know. Mkpobiri ya Kaima. Kaima. Aha ọzọ Chimamanda. Chimamanda. Mkpobiri aha ahụ Amanda. Ihe ọ pụtakwa na my God will not fail. My God will not fail. Chimamanda. Chimamanda na. Ka m si yọọ Chukwu. Ka m si yọọ Chukwu. Ka m si yọọ Chukwu pụtara just as I asked God. That's the English meaning. Just as I asked God. Mkpobiri ya ka m si yọọ. Ka m si yọọ or ka m si. Ka m si. Obi m na-eto Chukwu. My heart praise the Lord or praise God. Ọ pụtara mkpobiri ya na Igbo wụ na-eto Chukwu. Ụfọdụ na-akpọkwa na-eto. The 15th one is Akum Sinachi. Akum Sinachi, meaning my wealth is from God. My wealth is from God. The short form is Akum. Akum. Munachimso. Munachimso. My God is with me. Mkpobiri ya is Muna. Ifechidelu. Ifechidelu odesigo. Odera odesigo. Nya Ifechidelu. Mkpobiri ya, the short form, can call it Chidelu or Delu. What it means is that what God has written, no man can rewrite it. That's just addition. I'm adding it. Chijendum. Chijendum, meaning God holds my life. Short form, Chiji. Chukwu azokam. Chukwu azokam. My God has saved me. My God has saved me. The short form, Azokam.
Olisaemeka. God has done well. God has done well. Nkwobiri ya, the short form is Olisa. Nzubechukwu, meaning the will of God or the purpose of God, the will of God. Nzube is the short form of it. Chukwu nọ nso bụ afa nke mụ onwe m. My God is near. O nwere nwaanyị na-akpọ m afa, ama m unu anụnugo afa ahụ bụ Jehova nọ nso. Afa ahụ na-atọ m asandụ m somehow na ntị. Jehova nọ nso. Ọ na-akpọ m aha ahụ mgbe m pere mpe, ọ ka na-akpọkwa m ya rukwe kịta. Yeah, ị na-anya n'aha ndị a niile, all these names that we brought out here, you will see that Igbo names, you hardly will you see an Igbo name that does not have Chi or Chukwu in it. Iji maatụ aha Igbo na-enweghị Chi na ya wụ Ọbịanujuakụ, meaning come in wealth, as in a child that came in wealth. Maybe ihe adịbụghị mgbe aka na-achọ nwa mbụ, ozugbo ndị adịrị ime nwa ahụ, ihe ụzọ emepe, tiwa ụzọ etiwa, ihe na-agaziri ezinụlọ ahụ, amụọ nwa ahụ, ha baa ya Ọbịanujuakụ. Nya aha Igbo erika o, mana nke a bụ nke anyị họpụtara. Biko denye na comment section, ọ bụrụ na afa gị soro na nke edepụtara ebe a, denye afa gị, nye nkọwa ihe ọ pụtara n'oyibo. Ọ ga-amasị anyị ka anyị gụkwa ya. Daalụnụ maka ile n'ihe onyonyo a. Anyị ga-afụ n'ihe onyonyo ọzọ anyị ga-eme. Ka emesịa.